Ọkwa m gwara gị agwa na ị ga-ahụ taa. Ọkwa m kwuru ya ekwu. Yes, o. Ekwe na pịam. Ọchịchị eme nwa. Ikwe na pịam. Ee, onye Ụmụahịa, ọ dịka ọ na-ahazighị ya, gwa ya ihe niile a ga-eme. Brother, go ahead. Jikere ọkwa taa. Ebubeghị pịọm, ebubeghị ọfọrọ aka ahụ anya lere. Ọ dịghị isi. Ọ hachara ihe a na-ekwu. Ụfọdụ na-echeta na ọgọdọ nye ya ma ị gaa n'ụlọ. Ọ naghị emetụtara m ụzọ eme ihe. Ihe niile ga-eme. Ọkwa na ala esi na ya. Ọ ga-akpọta. Ọ ga-akpọta. Ihe niile na-eme taa. Ọkwa ebe a. Nna ebubeghị pịọm ịchafụ, biko chere. Cherekwana, anyị ga-akpọ m ịchafụ erite. Ana m emere. Ọkwa m gwara unu agwa, 2026 August meeting. Onye na-amaghị ọchị ọchị, ọchị emela. Ọ na-ee, ịchafụ na ahụ ya. Na-aga aga, come on. Na-abịa unu. Unu ga-ahụ ya. Yes. O mere live. Biko, ndị na-eji phone, please mind your position. Allow others to say. Yes. Ndị nọ ebe a chọrọ ịhụ ihe na-emenụ. Ee. So that onye na ya ga-agba ihe ọ hụrụ. N'afọ 2026. Maka ọ ga-agba na net. Ha! Ọ ya Facebook. Ọ gịnị Ọ na WhatsApp. Ihe na-eme na news. Ụmụahịa ekweghị O ekwe. mere live. Ee. Nwanne m mara m ọgọdọgọ, na-enyekwara ya shu koi koi. Ew, Chinekele, ihe na-eme, ihe ga-eme, ihe ga-eme n'ebe a. Ihe ga-eme, ihe ga-eme, ihe ga-eme n'ala esila. Ọkwa taa. O mere eme. Onye na-agba August meeting this year, ama m ihe ọ ga-akọ. Nwayọọ nwayọọ ka a ga na-eji nwayọọ. Biko, unu unu nye ha akpa. Ka unu na nyenụ ha akpa. Lagos branch. Lagos branch. Lagos branch. Yes. Calabar branch. Branch go gịnị? Calabar. Ụmụahịa ndị Calabar.